Hello, Lizzie. Hello, Jessica. How are you doing? I'm fine. Thank you. Where are you rushing to at this time? I'm going to Adagbo's class. I really need to learn our language. Oh. Me too. Can I join you, please? Of course, you can. Yes. Thanks. Let's go. Hello viewers, welcome to my channel and welcome to the first Igbo language class. Today we'll be counting in numbers. We'll be counting from 1 to 50 and I want you to repeat after me. Let's go. 1, otu. 1, otu. 2, abụọ. 2, abụọ. 3, atọ. Atọ. 4, anọ. Anọ. 5, ise. Ise. 6, isii. Isii. 7, asaa. Asaa. 8, asatọ. Asatọ. 9, itoolu. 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 10, iri. Iri. 10, iri. 11, iri na otu. Iri na otu. 12, iri na abụọ. Iri na abụọ. 13, iri na atọ. Iri na atọ. 14, iri na anọ. Iri na anọ. 15, iri na ise. Iri na ise. 15, iri na ise. 16, iri na isii. Iri na isii. 16, iri na isii. 17, iri na asaa. Iri na asaa. 17, iri na asaa. 18, iri na asatọ. 18, iri na asatọ. 18, iri na asatọ. 19, iri na itoolu. Iri na itoolu. 19, iri na itoolu. 20, iri abụọ. 20, iri abụọ. 20, iri abụọ. 21, iri abụọ na otu. Iri abụọ na otu. 22, iri abụọ na abụọ. Iri abụọ na abụọ. 23, iri abụọ na atọ. Iri abụọ na atọ. 23, iri abụọ na atọ. 24, iri abụọ na anọ. Iri abụọ na anọ. 24, iri abụọ na anọ. 25, iri abụọ na ise. Iri abụọ na ise. Iri abụọ na ise. 26, iri abụọ na isii. Iri abụọ na isii. 26, iri abụọ na isii. 27, iri abụọ na asaa. Iri abụọ na asaa. 27, iri abụọ na asaa. 28, iri abụọ na asatọ. Iri abụọ na asatọ. 28, iri abụọ na asatọ. 29, iri abụọ na itoolu.
iri abụọ na itoolu, 29 iri abụọ na itoolu, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ, 30 iri atọ, 30 iri atọ, 31 iri atọ na otu, 31 iri atọ na otu, 32 iri atọ na abụọ, 32 iri atọ na abụọ, 32 iri atọ na abụọ, 33 iri atọ na atọ, 33 iri atọ na atọ, 33 iri atọ na atọ, 34 iri atọ na anọ, 34 iri atọ na anọ, 34 iri atọ na anọ, 35 iri atọ na ise, iri atọ na ise, 35 iri atọ na ise, 36 iri atọ na isii, iri atọ na isii, 36 iri atọ na isii, 37 iri atọ na asaa, iri atọ na asaa, iri atọ na asaa, 38 iri atọ na asatọ, iri atọ na asatọ, 38 iri atọ na asatọ, 39 iri atọ na itoolu, iri atọ na itoolu, iri atọ na itoolu, 40 iri anọ, iri anọ, iri anọ, 41 iri anọ na otu, 42 iri anọ na abụọ, 43 iri anọ na atọ, iri anọ na atọ, 43 iri anọ na atọ, 44 iri anọ na anọ, 44 iri anọ na anọ, 44 iri anọ na anọ, 45 iri anọ na ise, iri anọ na ise, 45 iri anọ na ise, 46 iri anọ na isii, 46 iri anọ na isii, 46 iri anọ na isii, 47 iri anọ na asaa, iri anọ na asaa, 47 iri anọ na asaa, iri anọ na asaa, 48 iri anọ na asatọ, iri anọ na asatọ, 48 iri anọ na asatọ, 49 iri anọ na itoolu, iri anọ na itoolu, 49 iri anọ na itoolu, 50 iri ise, 50 iri ise. I know that you are now able to count from 1 to 50. Don't forget 10 iri, 10 iri, 20 iri abụọ, 20 iri abụọ, 25 iri abụọ na ise, iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 30 iri atọ, iri atọ, 35 iri atọ na ise, 35 iri atọ na
ise. 40 iri anọ. Iri anọ. 45 iri anọ na ise. Iri anọ na ise. 50 iri ise. Iri ise. Well, we have come to the end of today's lesson. We've come to the end of today's class. And in the next class, we'll be counting from 50 to 100. Please don't forget to subscribe to my channel. Don't forget to like and don't forget to share. See you in my next Igbo language class. Bye-bye. Hope you enjoyed the class. Remember, she said, 1 is. Otu. 5 is. Ise. 10 is. Iri. 15 is. Iri na ise. 20 is. Iri abụọ. 25 is. Iri abụọ na ise. 30 is. Iri atọ. 35 is. Iri atọ na ise. 40 is. Iri anọ. 35 is. Iri anọ na ise. 50 is. Iri ise. You can always reach Igbo on 081365378849. Don't forget to subscribe, like, and share the video. See you in the next class. Bye.